Chalisi Igbo ekene m unu eji m n'aka na unu nọsị mma. Ana m anabata unu tata na-agba nke 12 in our series of learning. Ndị bụ tata bizizi sonye anyị daalụ unu melu nke ọma. Unu bụ ndị chietala azụ asị m ka ife dịka unu nyakụkwa n'Igbo Amaka. Ọ ka bụkwa unu nwaanyị Ngozi Mmadụ, onye nkụzi Igbo gị na Igbo Amaka TV. Igbo niile asị m ka udo dịrị unu. N'izu gara aga anyị gaa n'iru ịkpọ nri ndị anyị nwere n'ala Igbo, ihe a na-akpọ ha n'asụsụ Igbo, ya n'ụzọ dị iche iche a na-esi ahazi ha. Ọ bụrụ na ịfụbara ya bụ vidio, link ị ga-eji wee nene ya dị n'ebe a na-edewapụta ife bụ the description box. For those whose today is the first time here, you're more than welcome. My name is Ngozi Mmadụ and I'm super glad to have you. This is a place to learn Igbo. We are here to learn from each other. So feel free to go through all of our previous videos. Leave your thoughts or your comments with us right at the comment section. And if you have anything you want to share with us privately, you can follow that email address up right there. Igani rutata aiga manitukwe n'ebe anyị kwụsị ịkpọ nri dị iche iche ndị nwe na Igbo. Mana tupu anyị eme nke a, unu ma anyị zigara na anyị kwuru maka anyị kpọrọ ụkwa. Nya bụ nke a ha na-akpọ African breadfruit. Breadfruit. Mana anyị kpọọ na a na-asụ ụkwa asụ. Oh yes, a na-asụ ụkwa asụ. Ka esi ụkwa afụghọm ụkwa asụrụ asụ na gogo, mana ụkwa asụrụ asụ na-abịa adịba ka mashed potatoes ndị ọcha. Otu a si emebe mashed potato ọ dị very soft, very yara afọ mkpụrụ na ya. Otu a ka ụkwa asụrụ asụ na-esi adị. Mana ụfọdụ na-akpụ ya akpụ. Asụcha anya akpụ ya, na na-akpụ ya ka ọ dị ka garị ma ka ọ dị ka akpụ round. A na-akpụ ya o metụ ka shape ya na-esi adị. Ọ bụ na ilubere ụkwa asụrụ asụ jisi ike ka ijiri elie ya na ọ na-ama ezigbo mma. Ka anyị gaa n'iru n'ihe ọmụmụ anyị nke tata, ka ya hapụ igbu oge unu ngwakwanụ. Stay tuned. Anyị bido n'otu nri mfụrụ n'anya bụ ọna so na nri ndị Igbo mfụrụ n'anya nke ukwuu. Ebe ị ga na-afụ ọna bụ na mpaghara Abia steeti n'Imo steeti. Ndị Anambra anyị na-akọ ji, mana funuru ma ọna na Anambra maọbụ ka nsị na Anambra anyị. Nya bụ ebe ị ga na-afụ ya bụ Abia steeti n'Imo steeti. Ọ na-agbalụ mma nke ukwuu. Ọ na-adịrọ ka ji ya asụbi ya n'iyebe mee ya nke isisi ọna nwere mmanụ otu ifuli ọ dị kịta nwa. I nwere mmanụ itinye nnu tinye ose nni ya agbago. Ọ na-adịrọ ka ji na-eyi ọsịsọ, ọna na-egbu oge wee na-eye. Ọ bụ na ilinubere ọna jisi ike ka ilie nye. O nwere ndị na-esi ọna na-ebuyali ọ bụrụ biznes ha na-eme. Otu a ka ọ dị n'ala Igbo anyị. Anyị abatagozi na nni ka nni. Nya bụ ji. Ji bụ otu nni ka nni enwere n'ala Igbo. Ịbịa ebe a kọrọ ji, otu a ka ọ na-esi adị. Ihe onyonyo a na wechitegolo m ugbo ji nna m. Afụka m ọrụ ugbo n'anya. Oge anyị abụzi abịazie n'ebe ya nwa ọba. Ịbata n'ọba ji nna m ebube na-adị. Ebi otu anụnwa otu a ka ji na-esi adị n'ọbịa. Ihe nji wee tinye pikchọ nke anụnwa, pikchọ chetara m oge nna m nwụrụ. Oge nna m nwụrụ, ji egwu putere na ana bụ onye pụta na-eti mkpu. Ihe eji ji eme erika. A na-asụ ji asụ. Nya bụ pounded yam a na-eji eli ofe dị iche iche. Ị na-anụ pounded yam ọjị ka a na-asụnụ wee ghọọ pounded yam. Anyị na-esinụ ji mmanụ. Isisie ji itinye mmanụ, tinye nnu, tinye ose. Ọsọ gị itinye ya ụmụ akwụkwọ nri. A na-arụ ji arụ. Nya bụ roasted yam. O nwekwara ndị ji eme ọ bụrụ biznes ha. Ya bụcha ụzọ dị iche iche anyị na-esi eli ji. A na-eye ji eye. Nya bụ fried yam. Kwefugo ka onye nke a si hazisie nke ya witi nwa azụ ya na ife niile na-abụrụgodo n'dachi. Ị na-eli ome ka esensi. A na-agwọ ji agwọ. Nya bụ ji porridge yam. Enwere porridge yam, enwekwara ji nwaanyị mmiri ọkụ, enwekwara nke a na-agwọ agwọ bụ vegetable porridge. Then ịbịa na ji dị n'ụzọ dị iche iche. Enwere ji abana, enwere ji mkpụrụ ji nke a na-epe mpe bụ ịgbapụ ya aka azụ ya gbachapụ na-epe mpe. Mana fọrọm ji ndị nke a na-agọgọ. Ọkwụ na anọ na nwere ihe emere abana ka asụọ ya nri. Ya bụ enwere ji abana. Ji abana mma m na-aga eji bịa eme akara. Akwọcha anya kwụ otu a eweli eme akara jojo. Amụrụ m na atanugokwu ya. Ngwakwana ka anyị gaa n'iru na nri nke amaka.
Anyị na kwalite ni anyo. Makana nkanyo wankanyo. Iba maka. Iba toka. Iba maka. Hey. Iba toka. Ịga n'iru anyị abatagonu n'ede agụsịa ji agụ ede otu a ka ede si adị gwam m ihe gba aka baa na pụtabachila ụmụ pụta ọbụlụ n'ede otu isi ede ka etinye na mana ọ pụtawa ọ na-achị ụmụ wee na-apụta nke a bụ enwere ede bụ ji enwere ede ụlị nke a bụ ede bụ ji ede a na-eli ede ụlị nya bụ nke anụ ede a na-eji esi ofe ede ụlị ada eli maka na ọ na-agbakasị ọ na-agba kịtịkịtị n'ọnụ a na-eli n'ede eli isicha ede weli ya na mmanụ na nnu na ose wee lie nye a na-asụ ede nni nya bụ enwekwala pounded cocoyam esosi anya ọ na-ama mma iji eli ofe akwụkwọ ofe mkpa akwụkwọ ọ na-ama mma pụrụ iche na ya ndị Nsụka ọkwa ede ka ha ji eme ayara ya a na-ebu ụzọ chekpọọ ya echekpọsịcha anya otu anụnwa tupu ha wee nwelie wee mebe ihe dị iche iche ayara ya ha na-eji ya wee na-eme etinye ya ụkpaka mgbakwana ka anyị gaa n'iru n'ịga n'iru nke anụnwa bụ ogede o nwere ndị na-akpụ ya abrịka ndị ngwa bụ abrịka ka ha na-akpụ ya nya bụ plantain otu a ka plantain na-esi adị otu o ruo oge ọ ya aka ọ kachazie ewee gbuo ya ihe ụzọ esi eli plantain ehi ka nya bụ ogede maọbụ abrịka a na-esi nwere mmanụ otu anụnwa tinye ụmụ ngwongwo ayoha na ndị otu wee lie nye a na-eye plantain eye iji eli rice oke iji aṅụ akamuo nke ọbụla ị chọrọ iji imenye enwere fried plantain a nwere nke a na-akpọ plantain cheese nya bụ plantain na-achara acha ịbịa ye nye ị na-atị ọ na-ada chokorom a na-arụ plantain arụ enwere roasted plantain ịrụọ ya otu iweli agwọ beans maọbụ na iji ụkpaka wee lie nye ụdị ọbụla isi wee chọọ ọ na-ama mma enwere plantain porridge a na-esi nwere ụmụ azụ ha na akwụkwọ nri wee ya gbuo ha ncha ọ na-ama ezigbo mma enwere plantain and beans o nwere ndị na-esi plantain and beans ha esie ya otu anụnwa beans n'ụba agwa ka anyị na-akpụ ya n'ala Igbo o nwekwara ndị na-eweli ya tinye n'ime ya otu a wee gwọkọọ ya bụ yara bụ nke eyere eye ha ncha na-amachakwa mma kịta emebegolu n'oyibo enwezili ndị na-emenụ plantain na akwa ihecha akwa otu a isichuo nwa plantain gị iwelie nye nri dị iche iche apụtabagozi o nwere ndị na-elizinu plantain na ọpapa nya bụ groundnut nya bụ arụcha plantain ewele ọpapa wee lie mana adịghọcha na nya bụ nri bụ nke ndị be anyị ka ọ bụ ime ihe niile bụzi mmụta a na-asụ plantain asụ nya bụ enwere plantain fufu ịsụcha anya otu a iwelukwu wee lie ụmụ ofe ọbụla ị nwere ngwakwana ka anyị welukwuo n'otu ihe ọmụmụ tupu anyị emechie na mmechi ihe ọmụmụ anyị nke taa ka anyị welu nduku nya bụ potato amara m ihe ndị obodo ọzọ na-akpụ ya mana ndị anamụ anyị na-akpụ ya nduku nwere nke na-acha ọcha o nwere otu a ka kọlọ ha na-aga esibe adị ịbịa ebe akpọsachara nduku otu a ka ha na-esi akpọsi ya a na-agbakwa ya n'akpa a na-eye nduku eye a na-esikwa esi nwere mmanụ elie ejikwe nduku agwọ beans na ndị otie anyị na-arụkwa ya arụ mgbe ụfọdụ otu a ka esi eme ya mgbakwa na Igbo bụ Igbo ebe a ka ihe ọmụmụ anyị nke taa ga-abịa n'isi njedebe maka n'oge anyị na-emezi kwarapụ onye adịkwa n'isi na-abịa abịa oge anyị ga-anọgitakwa ebe a na-arụpụtara unu series of learning anyị ga-amalite n'ebe anyị kwụsịrị n'isi na-abịa abịa mgbakwa na Igbo nwe m ga-emesianụ Igba maka Igba toka Igba maka